na ma ihe agaghị eme ya ncha onye ya na chi ya sobi ụwa bụkwa onye mmeri onye ya na chi ya dị na ma ife agaghị eme ya ncha onye ya na chi ya sobi ụwa bụkwa onye mmeri ikuku ọmụma kụcha onwekwa mmeri ikuku ihe isi ike kụcha onwekwa mmeri ikuku ọmụma kụcha onwekwa mmeri. Maybe there's something I want to tell you. Baby, what do you want to tell me? Guess what? Oh, you know I'm not good at guessing. I'm not good at guessing. Please marry me. Oh my God! I'll marry you! Oh my God, I'll marry you! Get up, I'll marry you. Get up! Oh my God, I'll marry you! Marry you. Oh, thank you so baby, I'll marry Mercy. you. Mercy. I love you so much. So let's go. Iyo oche ebute wike ayo ekweke ebute wike ayo oche ebute wike ayo ekweke ebute wike ayo. Hey, Chinasa nwanne m. Ị makwa nke na-eme n'obodo a? Gịnị na-eme? Kwa ma ọcha ya na-ekweke ekwe. Ọcha nke m. Ihe jere obodo Igbo. Anụzi m na ego ha nwe na-apụ ezigbo ọkụ. Ọhọdụ na asịrị masị na m fụrụ n'anya m na-abana. Ma ife a na-akpọ Iyamanya, Facebook, ma Twitter. Ha ntị afụcha mfa na ha nwezi ego na-apụ ọkụ. Onye sele gị radio without battery. Ịnụ ife nkwuru iya makwa ya maka ije owu school. Asị na ife ndị oyibo na-akpọ Facebook na ọ dị n'ebe ahụ. Ọ dị ebe a m fụrụ ya n'anya m na-agba. Asị hom ya asị. Nke ahụ nke na-asị masa m fụrụ ya n'anya m. Mme mma achọpụta ka ọ eziokwu. Jeje confirm iya fọ no eziokwu. Biko kọrọ bịa jụ. Na m sịrị gị o. Biko nne ka anyị kwado. Biko ka anyị ga ebe anyị na-aga. Na chi ya dị na ma ihe agaghị eme ya ncha onye ya na chi ya sobi ụwa bụkwa onye mmeri onye ya na chi ya dị na ma ife agaghị eme ya ncha onye ya na chi ya sobi ụwa bụkwa onye mmeri ikuku ọmụma kụcha. Chinasa nwa m nne gị ebe a ebe a ka nna na-ezere anwụ enwere ikata. Mama, good afternoon. Afternoon, nne. Kedu? Ma dị mma. Isi gị bịa fụ nta? Na. Mama, o nwere snack ọrụ. Oge m na-abịa ebe a, o nwere onye m zuru n'ụzọ. O wee na-akọrọ m maka ọcha na enyi ya nwoke na ala bekee na ha enweela ezigbo ego. Mama kwa ya ife si ka m bịa kọrọ gị. Nne m, ihe nụrụ bụ eziokwu. Ka nkọziele gị nke bụ nke. Izu gara aga, nne gị nọkwa ebe na-achọ ihe ọ ya. Nnukwu kpọkpọ na geeti. Nsị ọ bụ onye? Asị na ọ bụ ndị ọcha ziri ozi. Nsị gịnị? Asị mmepe ụzọ. Mmepe ụzọ. Nekwa moto juru ibu. Akpa rice. Akpa nka. Bombita na miliki. Ihe dum a na-ebupụta ọgọdọ. Akpa iju, ụnọ ju. Nsị m ụnọ onye? Asị na mma m. Sị m libe. Nlibe. Ifura ife nne gị. Nna Ifura. So, acha nke m enweela ego. Ha nwere ego. Hey, mama ya makazikwa. Daalụ nwa m. Mama gị ndị ka i jiri aka? Nke a sị na na-akpọ ekwentị. A sị na fon. Ọ sị na oge ọbụla m chọrọ ka mụ na ya kwuo mpịa nka. Nọmba ya ebe a. Mpịa ya. O mee ngịrịngịrịngịrị. Mụ na ya ekwuo n'onu ya. Ọsị ọ bụrụ na e wetara ọkụ ngwelu nka. Nkwụnya na nka. Fugi ya ka ọ na-eme otu a kịta. Nke ekpe ya. Oge ọbụla ọ nọ ọkpọ m. Mama, iligokwa nri. Mama, emego nka. Nke ka ị nwere n'ekwentị. Ọ bụrụ obere ife. Mana mama ọ jụkwara ise m. Nne m, ọ jụrụ ese gị. Nne, n'ihe a jidere ka m jee gosi gị ihe ndị gotesịrị m. Nyekwuo gị nke gị. Mana o nwere nke ọ sị m nye gị. Nke mụ. Anyị baa n'ụlọ ka m gosisie gị ihe ndị o gotere m. Nyekwanụ gị nke ọ sị m nye gị. Nke mụ. O nwere nke ọ sị m nye gị.
Ịmara ihe ejere m afịa. Igwe ejigotere m ọkụkọ achọrọ m igwe ọkụkọ. Ihe egote ya, wee tie m ofe nsala. Alụkwa ka ihe egote ọkụkọ nwaanyị bụa. Isi elu m stew. Isizie ofe nsala. Nwaanyị Maduka. Ini dia. Asị m ka m bịa gwa gị na nwa gị nwoke ọcha emebego ọfụma kịta. Ihe adịrịgo ya n'anya. O Chukwu daalụ. Asị m ka bịa kọsara gị ka ihe esigbo na-agara anyị ọfụma kịta ma na ọnwa gị. Chukwu mere nke a wee nye anyị ahụ ize ya nara ekene daalụ. Wee sịkwa ka jikwara ohere a wee rịọ gị ka ihe niile merụ n'azụ ọ bụrụ ihe gara aga. Anyị duba ezi ọfụ. Enweghị m nke ozi o ziri na gị zie m. O ziri nụ. Kedụ? O ziri ozizie gị. Mana nna anyị achọrọ m iweta otu anwa. Achọrọ m bịa emesị bịa n'ụlọ ka m sie nri ezigbo nri nye gị ihe. Maka na ịbụ nna anyị. Irisizi anyị ihe obere ihe otinyere na ihe si m nye gị ya. Were ya. Masịkwa dị. Mma abịa. Enyi di ya. A na-achọkwa gị. Nwatakịrị m soro lụta nne bụzie kedu ụdị ego nwa kpatara ya bụzie mụnwa ka ọ ga-ezi ozi igotere mụnwa bụ Maduka ego n'ụdị na echiri m aka na krụta na m agaghị akpata nwulizi ego maọbụ na m enweghị ya bụ ego. Nkịta arachakwa nkịta rifọrọ ya nne ma ya ma nne mme ya ihe mmesia ya ihe mosi ihe n'elu daruo ala ka ha ma hapụ. Asị nwatakịrị ya elu otu isi gbachite ya nkịtị ya akpatawazi nke ego nke na-eshi ishi nke dị ihe nne ya n'ihe wee ya ghara pụta ibe ego m ọkwa na-egburu ha ọgụ mana taa ma ngozi gị ọkụkọ ego ka m ga-egburu gị. Asị m mee ya ka o site n'elu sujuo uju ukwu merenụ m ya akpa asịsa merenụ m ya akpa mpụ merenụ m ya akpata ejideghị ọ bụ ihe m ji ihe ihu ji mara ihe m jiri wee masị m maka na ịbụ agwa ntị anọghị mgbe a ga-egbu isi ya na ntị esi ome mma na maghị ome njọ na njọ ya na ome mma na maghị ya na hapụnụ nwanne gị yo ka o zuru ike hapụnụ nwanna gị yo ka o zuru ike hapụnụ nwanne gị yo ka o zuru ike hapụnụ nwanne gị yo ka ọ gaa n'iru onye bụ isi ga-etugo iyo onye bụ isi ga-echi eze kama m gwa ihe nke a n'obodo a kama m gwa ihe a n'obodo a akụwa m ihe a akụwa m distin aṅụọ m mmiri ya Maazị Maduka ọkwa aka m olee kwa nke ịbara na-efe ka isi na-abịa olee ihe mere nnukwu ọkwụ m na iwetụrụ m afọ ebe ịfụ m olee ihe mere na akpọrọ nzukọ na nke igwe anyị agawa na obi igwe olee ihe mere nke igwe na-ene anya na ọ bụ ezigbo nzukọ ka akpọ ọ bụrụ na ọ bụ nwa nwanne m nwoke abụrụ onye bụ ọcha nke nna ahụ na ahịa onyonyo ma ịntanetị ihe na ọ bụ n'unu nwande nwere na ohere dị na-elele na nta ihe nwanne na o mere gịnị o butego ego wee gba anyị nzukọ na n'obi igwe na a ga-echi ya echichi ya bụkwana isi ntekpu ntị ewe nna asị unu na-echi nwatakịrị ya echichi
nwatakịrị nke nya unu na-echi echichi mana ndị bụ ụzọ kpata ego tara afụfụ wee kpata ego mmadụ dịka unu kama ka eme n'obodo a ka ka anọ akụwa m distin nwa mmiri ya na mmadụ ka mmadụ bịa alaba ya kwekwana mgbaji ome mma na mai ome njọ na njọ ya na ome mma na mai ome njọ na njọ ya na hapụnụ nwanne gị yo ka o zuru ike hapụnụ nwanna gị yo ka o zuru ike. Hello? Hello? Ucha? Hello? Mama? Hey, mama. Mama, nwa ga-ebutewu ike. Ya, Chukwu melu ọzọ tinye na nke o mere eme. Hey! Nwere ebe ọṅụ. Ebe ọ bụla ị nọ, tube Chukwu afa. Ị mara afọ ihe etu Chukwu iji mara ya tube Chukwu afa. Isi mgbaba egwu. Omewo ya, Jehova Jireh emewo ya, aka na-abụ nwa emewo ya, omewo ya n'oge. Isi kwụsị ike. Kelebere m Chukwu. Ị na-ekele Chukwu. Ị na-atụrụ ya mma mma. Gbaba egwu ọṅụ. Nne m gbaba egwu ọṅụ na Chukwu azaghị anyị ekpere. Omewo ya, Jehova Jireh emewo ya, aka na-abụ nwa emewo ya, omewo ya n'oge. Nnata ndị ga-ebu ụzọ kwụba bụ ụmụ enu na ụmụ enu ndị nwecha ntị n'obodo a ndị a na-enwe ntị na-akwụ wara akụkụ ntị saịdị nke ọzọ ya ka mma akwụwa na be anyị nne m ọma golibe na nwa ga-ebutewe ike. Omewo ya, Jehova Jireh emewo ya, were nkwabe emewo ya, omewo ya n'oge ya. Omewo ya, Jehova Jireh emewo ya, aka na-abụ nwa emewo ya, omewo ya n'oge ya. Nwata ịchara acha emela amị. Baby, awalicha. Biko. Kini ngosi iwe? Onye bụ Lilian? Ke onye bụ Lilian. Lilian? Nwa gọvanọ. Nwa gọvanọ. Ocha, so ị na-ayị mụ ka na-ayị nwa gọvanọ? Nchọpụta na abụ na ya na-ayị. Ocha, ma agwa gị na mụ bụ nwa Togo. Amụ m na Togo, m to na Togo. Agụ m akwụkwọ na Togo. Mezi gị ife. Ihe a bụrụ ihe ị ga-abịa webere iwe. Ihe na-ekwu kịta iji nọ n'aka ijos na-efilili ya ọghọtago. Nchọpụta na abụ na ya na-ayị. Rịọchalụ m na ị ga-afọ. Bịa na elele ukwu. Anyị ji ụra atụ ere ọnwụ ime nje zuo ike. Ịnọgide na-ama aka gị na nwa gọvanọ na-ama aka ịṅụ mmanya.
maro ihe na afọ bụ efike efie n'anya arụ adịrị ọcha na aya bụ dakwa gị nkebe ọ maka na o butubeghị ọ na-aṅụ ọgwụ n'ime abalị mbọsọ ya ebutu ebe a kata gbuo ọfụfụ eju ya ọnụ mbọsọ ya ga ihe agba ọsọ n'anya ihe niile na mmasị enwere mmasị n'ebe ị nọ ịdị m mma ịma na ọ na-adị mma ihe niile ịdị na ọgwa ghọrọ ọgwa eweta nwa ogologo ya eweta nwa nke ndị agbata na-abụ agwakọ onye ọ na ọ bụrụ gwai gwai eweta onye na-enye kọlọm na enyi nke ile ọ bụrụ igbu eji ka mụ na ya na-akwọpịa agha anyị were isi n'ebe kwagagwa mma ogene mgbe orie ọkwa n'ụsụ nsị ka nyere aka buru otele bufe azụ nna amaghị ma ihe ka ọ fọrịrị n'azụ kpọ ya otele onye ọ na-asa ahụ kwekọ ọ na-abụ oje ịsa ahụ kwọrọ mmiri chawa okwopụta ka mpịacha anya ka ọ dị ka mmadụ ka ọ na-eme chọrọrọcha na-ama ọsọ ihe ụmụ nwaanyị fụ na onye ji eme ha ka ha fụ ụzọ ha mee ihu ka mkpi nnọọ Chidimma gwa nene Chidimma ebe ndị mara mma na-achọ m achọ na-azọ m azọ na-ayọ m biko ekwe bịanụ ka anyị pụtoribe ome mma na maghị ome njọ na njọ ya na nke kịta ihe m chọziri ugbo abụ ya na nne ya agaghị enwe mmekọ nne ya kpọ ya not available ya kpọ nne ya network busy akpọ not available ya bụrụ ihe ọbụla akpọziri ka a ghara inwe ihe ọbụla ma ndị oyi ya ma ndị ya na ha na-emekọrịta ihe ndị ya na ha na-azụkọrịta ahịa ma ọ bụ na-emekọrịta ihe o ji akpata ego tụọ ya kpamkpam gbubie ya ha si m ekwentị a mgbe ọbụla akpọrọ ya wụrụ netwọk busy mgbe ọbụla akpọrọ netwọk busy mgbe ọbụla akpọrọ not available mgbe ọbụla akpọrọ nne ya kpọ ya not available ya kpọ nne ya not available ndị ya na ha na-emekọ ihe kpọ ya not available okete ike eme ya chọkọta ihe niile ahụ not available na akpa m the number you are calling is not available. It's availability in my both available and non-availability in my pocket. Mama. Oh yes. Onye ya na chi ya dị na mma ife agaghị eme ya ncha. Onye ya na chi ya sobi ụwa bụkwa onye mmeri. Ikuku ọmụnwa kụcha onwekwa mmeri. Ikuku ihe isi ike kụcha onwekwa mmeri. Ikuku ọmụnwa Go for to well. Hey! I'm going to come now. Ocha? Hello? Hello? Na? Ocha? Hello? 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 Where's my Nigerian Nollywood? Huh? Watch out. Hello? Hello, Acha? Hello? Hello? Nwa bụkwa na nsị nchere na ọ ga-akpọ m nwere ihe dị mkpa ọ chọrọ ịgwa. Ihe na-agụ ezigbo ndụ. Agụ na-agụ nke mgbe na-agụ nke m. Enyi di ya
enyi di ya ugbo ole ka m kpọrọ gị chewe aka ghọrọ ụbịam ọnụ ntụ ghọrọ ọdịda ghọrọ ili nwa gị ha ncha niile ga-eme gbado n'ọnwa ha ncha niile ga-eme gbado n'ọnwa n'otu ọnwa ịpụtara ihe pụtara bụ ịpụta ịdọbịa na afọgasịrị m na-anyagasịrị m na-ebugara m ihe a ịpụta wee na-ebugara m ya ozugbo enyi di ya ụbịam ọnụ ntụ n'ọnwa ili nwa gị anyị ji na nwa gị na ọ kpatara ego na osogo na ndị a na-ekwu ọ ga-esokwe na ndị a ga-eti n'ala n'ọnwa osogo ndị a na-ego ọ ga-esokwe ndị a ga-etinye n'ala n'ọnwa na-abịa emere nwa bụ mmadụ ka apụta na afụghasịrị m nku na anyaghasịrị m ike kịta enyi di ya ọdịda ogbenye ọnụ ntụ ke ntụ were enyi di ya were ọdịda ịkpatala ego na nwa ga-esoro ndị a na-ekwu na-agụwa ndị kpatara ego na a ga-eso wee gaa ego ọcha ya bụrụkwa unu bụ ndị m ga-aya ndị gara awa m isi asị m nwa ị ga-eli ya this month ga-eli ya n'ọnwa ị ga-eli ya n'ọnwa enyi ya ụbịam ọnụ ntụ ị ga-afụrụ gwa m ị ga-asụju olu ụbịam nke ọnụ ntụ ị ga-ahụzi ka ị ga-eri ị ga na-ayọzi nne akata ejeje gị were mma gị tinye n'ọbọ onye ma mara mma gị kpata mmadụ jere dịba onye si ya kacha mma ya pụta n'ụzọ ụwa lere mmadụ elu ụwa m lee ụwa m lelee mmadụ elu ụwa m lee ụwa m lelee hapụnụ nwanne gị yo ka o zuru ike hapụnụ nwanne gị yo ka ọ gaa n'iru onye bụ isi getu ugo ọ gịnị na-eme nwanne gị ka a na-akpọ ọcha a sị na ya na-enye nwoke na ha si ebe ha si na-abata ụdị ọmarịcha moto ọfụrụ ife ọmarịcha moto ọfụrụ nna anyị ife ọmarịcha moto ọfụrụ ha pụpụta n'ụzọ nwee ihe mberede okporo ụzọ ha ncha nwụrụ nwanne nwoke ọcha ka ekuku ihe a siri wee mee okode ịkwa magwa okode keke njimara na iti egwu ịdị ezigbo egwu ichikọta egwu ọgbakasị ya ebe a m ga-aga mma ha gazi ya okode ịdị egwu mma ha gazi ya egwu ka m ga-aga kwọpụere gị isi kịta kwọpụ ego isi kịta ka ị gwara m na otu esi wee lekwasị ya anya na ị na-eme ya mba ya bịa n'ebe ọwụ ya mmadụ ya nọzi ọ bụrụ ya ka bụ ọya nganaya ya na nne bụ enyi di ya nwa m soro lụta nne chikọpụtakwa mbute moto mara ya na-abụ na-abịa na atọghị ọjọọ na n'ime ka ọ ga-anọ wee mee nke mwacha bịa elu were ife mee nye onwe were ife elu ọ gbago na Facebook ahụ nke anyị esike mana ọ nọ na Facebook ọ nọ n'ịntanetị ọ nọ na WhatsApp ọ nọ n'Instagram ọcha na-enye nwoke taasị isi na-abata na ọmarịcha moto fagote moto ọfụ nke ọfụ kwa wepụta n'ụzọ wee nwa accident wee nwụ ozugbo nje ka fa nwụrụ fa nwụrụ ozugbo nje ọgba na net ọgba ọfụvat ọ nọ na Facebook ọ nọ na WhatsApp ọ nọ n'Instagram ọ nọ na
Moja. Hey! Mother, Nwunye m jide n'onwe ya aka. Hey! Ọka ihe si eme. Ọka ihe rachasị amị. Nwunye m ndo. Ọnwụ bụ na ọnwụrụgo. Na ọ gaghị ha nwụ ọzọ. Kara obi. Ị na-agụta ife na-ekwu ka anyị were ndidi. Ele otu esi ede ọ na-ekwu ka Ganga kpọta ha. Ana m esi ngafe ha bịabazie. Na-akpọta ha ka mkpọta ha. Nna mmadụ ka ebe ije gị. Achọ m ka ndị akpọta ndị a. Ọhụ ebe ka ha na-abịa. Ihe ndị osu na-eji obodo ọzọ ama atọ. Ọhụ ebe ka ha na-abịa. Ịghọta ihe a na-ekwu. Ndị a jeghere ụzọ. Chaa n'ụzọ. Nne ebe nwere na ozu ha na-ebe nwe ahụ ebụda ike ọ na-abata. Ozu na-eje wetara obodo ọzọ ama atọ. Obodo ọzọ nwee n'ife gbasara anyị na nke a. So ya ebe nwere ka anyị nwee ndidi ka anyị megoro ife ha na-akọ akọ. Mana nke a na-eme na ọhụ ebe akọ napụta ọhụ ụcha ka a na-ebunata. Ebe nwere nne. Ebe nwere na nwa nwụrụ afụrụ m ozu isi mebe nwere Chima! Gịnị ka m mere? Afụrụ m nwa m afụrụ ozugbo zuo. Ome mma na maghị, ome njọ na njọ ya na. Ome mma na maghị, ome njọ na njọ ya na. Hapụ nụ nwanne gị. Ịlọ nke ịgbaghị ihe na-emere nke. Ọ gịnị na-eme? Olee otu imegoro? Ọkwụ aka m. Ọ gịnị na-eme na nke m? Nwa nwanne gị nwoke ahụ mụ na gị na-ekwu esi ọcha na ekwe onye nwoke ha nọ na-eke wee na-abụ ego na-abụsi ego ka ụwa niile were ego wee na-efesasị ụwa ka ụwa niile ha ịnọrọ nga gbalịka kwado ka anyị jee ọ bụghị nwatakịrị abụọ ọdịchọ iji ego mere ka anyị ka anyị jee Chineke emego gị eze Chukwu emego gị eze chee kwado ọkwụ aka m ihe ọma amaka chere ka m bịa nna m ọsịsọ ka anyị onye si na ihe ọma adịghị ya mma nkịta kwụkwọ ọfọ nna ya maazị mmadụ ka ma ọsịsọ ka anyị jee Ike iji mara nwanne gị ya ka ga-eji mara gị.
iko iji mara nwanna gị ya ka ga-eji mara gị ebelebe egbuo ebelebe egbuo ebelebe egbuo no ebelebe egbuo njinji ejie njinji ejie njinji ejie nuo njinji ejie ife onye chọlụ n'elu ụwa ya ka ọ ga-enweta ife onye chọlụ n'elu ụwa ya ka ọ ga-enwe iko iji mara nwanne gị ya ka ga-eji mara gị iko iji mara nwanna gị ya ka ga-eji mara gị ebelebe egbuo ebelebe egbuo ebelebe egbuo no ebelebe egbuo njinji ejie njinji ejie njinji ejie nuo njinji ejie ife onye chọlụ n'elu ụwa ya ka ọ ga-enweta ife onye chọlụ n'elu ụwa ya ka ọ ga-enwe iko iji mara nwanne gị ya ka ga-eji mara gị iko iji mara nwanna gị ya ka ga-eji mara gị njinji ejie njinji ejie njinji ejie bụ isi getugo iyo onye bụ isi gechi eze iyo onye bụ isi getugo iyo onye bụ isi gechi eze iyo ọcha ebutewo ike ayo ekweke ebutewo ike ayo ọcha ebutewo ike ayo ekweke ebutewo ike
isi getugo iyo onye mi isi gechi ese nai nwoke ọma m nwoke lụrụ m oke ọnụ ị ga-adị ka echi na echi ada agwụ agwụ nwoke ọma nwoke mara mma nwoke mara mma nwoke lụrụ m oke ọnụ nwoke ụsọ mma nwoke mara mma hey nna ya mamụ ọwụ na ịnụ mama m ihe achọta mamụ ya karịa ịnụ nke bụ eziokwu ifukwa ka isi wee were ego wee na-asa ya arụ wee bee ya wee bisna ifukwa ka ndezi na-emecha nna aga ha na-enene m nna aga na-enene m ka ọzịso nto nwa gị ihe igokọọlụ ya obi aṅụli ekwere o wee jebe na nke ọya nwaanyị ka o ji gosi ya ihe ndị igotele ya nna anyị nna anyị ya dị ogologo ndụ inweta m nwoke mara mma Elizabeth nna anyị inweta m ịma na iji igodo m iji kim nna anyị ịma otu esi agbachi m mana otu esi akpọta m nna anyị chere kwerie na m ugboro ndị na-abụta nsikwanụ jollof rice n'ọkụ emesigo m salad tii ya na friji ka ọ na-ajụ ya obere oge jollof rice eye ịmazina nna anyị na chicken enwe m eme ihe ama na-eme na ama m esi mana chefuo na onwe mgbe ị na-ekwe mmiri ejirikwa aka m na anyị hapụ ihe ndị ahụ gbaghara ma gbuo m ohi 2,000 naira si ebe a chụrụ m ọsọ chụpụ oge na-akpọ ọha na eze na m nye m ego nna anyị nwoke mara mma ọ na-agba ọ dịka ọ dịka ihe mee ya gbara mmadụ nna anyị ma a na-anwụ si nwụọ ma ya bụ na ekweka ekwe nwụ nna anyị gbaalụ hapụ ya mba agbagarago m enwerego m ihe niile tara n'abalị ha nche abụọ anwụ ya were anwụ ekwe nsogbu adị nna anyị biko o nwere ihe ikwu mgbe ahụ febara m na ntị nwa anaghị ahụ si n'oge ka ị chọọ ime na ya ana nke adị saịdị ebe amukwu saịda mba mma arụ filin steshọn ya irigi Jizọs mgbere m gbatara n'aghaghị m ahịa filin steshọn nna anyị mụ na ndị tanka ekwugo ndị je na-agbata fuel ndị na-agbata kerozin ndị na-agbata gas mmemme manija ebe anyị bụrụ manija mbụ mmụ Elizabeth ifugara Elizabeth manija agba na-agba aracha mkpịsị aka na aya afanye n'elu kịta ka anyị batara iri ego maka na o nwere ndị ọcha mụ na ọcha nwere ndị ọcha anyị na ha na-azụ okwekeba anyị akwere anyị 450 million achọ m obere jip kara aka na-esi nkehu jip ya bụ iburu na-agafe onweghị ya anya nke ya n'anya nwa ya obodo onye tọ hapụ ọ na-atọrọ gị akpa n'ala onye ka m bụzi anyị arụgharị ebe a mma anọgidere unu onye bụ isi getugo iyo onye bụ isi gechi ese iyo onye bụ isi getugo iyo onye bụ isi gechi ese iyo ọchọ ebutewe ike ayo ekweke ebutewe ike ayo ọchọ ebutewe ike ayo ekweke ebutewe ike Wata gwa Obika ịmasị onye na-ekwu onye bụkwa na Obika na ide asazi Obika makwa onye na-ekwu German onye kpọbizi ya kpọbiri ịma onye na-ekwu manụ m emela ọfụma ịtụrụ dan imelo ka mmalụ ka ezi ibe na-emezinu na eho German nwere ihe mere gị nwanne ka eke na-eme mgbe nsogbu atụrụ ama m na mụ na ga-emechakwa afọ gee ntị mma agbanwe ndụ ife na-ebugharị gita n'anya m ga-akpọrọ gị jee ebe ị ga-eme ije fụ ụzọ ọkwa ịghọtago nwe ihe mere gị ngwa bata na moto ka nye wa urugoro mbọ displays yellow go na German what a one German what you get kukuru ma bullshit Nocha na-enwekazikwa Jehova na-ekwu okwu ọma n'isi gị enwere ihe isi na ị ga-agwa m na ọ dị ezigbo mkpa anyị pụta njesi
ka m jụkene kedu ihe bụ ya gwagodo m ihe bụ ihe kedu ihe ọ bụrụ ihe ego ga-eme ka m mekasịba ego asị m ga ekene ka m Chineke n'ihe ọma niile o mere anyị ka o si bụ ezigbo oge jesi ebe niile njem pụta n'udo buru akụ na ụba nọta ha na-ekwu esi na ịchọrọ ịrụ ụlọ elu ịba n'ime ụlọ kịta akpara isi nne juru ihe ọbụla juru na ọcha nna m nwere ofu ihe dị n'obi m chọrọ ka emerụ mama gị mama bọs m ụmụ ata nwago mebe na-aga ihe m chọrọ ka ị mee kịta abụ kedu ebumnobi gị ka ekwesịrị gị n'obi ka emee ya maka na adị m njikere ime ihe ọbụla ị gwa m achọrọ m ka anyị zuo dịka ihe dịka 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 ka ụnọ ju ihe m na-agwa gị pụta bụ ka anyị tụọ elu mara mbọsị anyị ga-ejeje mee ihe isi Chinasa nụọ ya nụbata ya ọ bịa tụba ime mụbala anyị nwa ka Chinasa nke ị na-ekwu nwunye gị nụ nwunye m gwa nwunye gị nụ asị m ka anyị tụkọta elu mara mbọsị anyị ga-ejeje mee ihe isi ya ugwu ya kpọnata ịtụba ya ime ọ na-amụ nne-ekwu mkpụrụ nke a na-azụ mkpụrụ nke a na-ahụ kemgbe m nọzi ọ na nrọ ka ya nọzi di na nwunye nwa nne gee ntị Chinasa bụ nwatakịrị na-abịa ebe a na-enyere gị aka akwa ịghọtago ọ na-abịa enyere gị aka mana ngwekwe mbọsị nsị gị kedu maka Chinasa kedu maka nke a ongwekwe mbọsị nsị gị anyị na m anụgo ya ma ọ bụ na mụ na ya mere nke ma ọ bụ mụ na ya mere nke ọzọ biko mama ọ bụrụ nwunye m biko mama gee ntị a sị m na m ga-abịa ịrụrụ gị ụlọ elu ebe a ọ na-eji onwe gị ajụjụ ka m si kpata ụdị ego a ọ mmadụ nyere m aka enwe nwa ọmalịcha nwatakịrị nwa agbọghọbịa nwa osote onye isi ala nke obodo ahụ nọ na ya ebe anyị gara emume nwa wee fụ m gbaka bido ịfụ m n'anya mụ na-afụkwa ya n'anya maka na abịa m fụta ihe dị iche n'ebe ọ nọ na ụmụaka ndị ọzọ m fụgoro nwatakịrị wee bụrụ ezigbo mmadụ wee megide wee dere m check of 10 million naira mbọsị o mere ihe a ara gbara m ọsọ njegoroba ya ọ bụ na m enweghị ụlọ nje kutuo ụlọ nke ọbụla dị ya m rụọ ezigbo ụlọ dị befitting to my person dịka onye ama ama n'obodo akwa ịghọtago dị na abụ na emechazie na ihe ọbụla m chọziri ime agwago m ya na m chọrọ ịbịa ọsọ m nsogbu adịghị m bịawa na ya ga-eme ebe arụcha ụlọ kwụrụ ọ bụrụ sọ m 5 months ka ụlọ ji kwụrụ ọ 3 months ka o ji kwụrụ mụ na ga na soro jebe obodo ahụ erute anyị ji gbaa nkwụ kpọrọchakwa ụfọdụ ndị okenye n'ebe a nwa na-erube isi ngwa n'ezie n'anya were gị ọgụgụ isi gị wee ghọta na nwatakịrị nna ya nọ n'ọkwa dị otu ahụ nwa wee ọbịa osiere m nne m na-eri o wedata onwe ya ala nne ka lebara okwu ahụ anya ọwụ ma Chinasa ya ga-eme Chinasa anyị abịa anyị were ego nye ha mee ka obi dị ya mma ịkarị nụtalụ nwa mụ na nne ya bụrụ goyi anyị ekwetego na anyị ga-abụ ọgụ azụrụ nwa azụ ọ na-eje ụka anyị St. Barnabas nsị ya sielu m ofe nsala ọma ihe m si ya sielu m nsị ya usoro m n'iji ọma nsị ya jee zụtara m metere m n'ọka ọ mara ya onye nke ị ga-anụta onye ofasi ọgịnị ka a na-akpụ ya mụ na ya ga na-asụ ihe mma na anụ ịmakwa na ozugbo m fụrụ nwa m bido sụwara Igbo na-agwa ya okwu Igbo ihe niile na-agwa ya ọ na-akpọchasị m kedu nke bụ nke a what is this John kedu ihe ọ bụ ebe ka mụ na nwa si eme eche na nwa bụ onye Igbo hapụ n'ụwa nna gị ka o zuru ike omemma na maghị omenjọ na njọ ya na omemma na maghị omenjọ na njọ ya na hapụ nwanne gị ka o zuru ike hapụ nwanna gị ka o zuru ike hapụ nwanne gị ka o zuru ike hapụ nwanne gị ka ọ gaa n'iru onye ma isi gị tugo iyo onye ma isi gị chi eze
iyo onye ma isi getugo iyo onye ma isi gechieze iyo ọcha ebutewe ike ayo ekweke ebutewe ike ayo ọcha ebutewe ike ayo ekweke ebutewe ike ayo onye ya na chi ya dị na mma ihe agaghị eme ya ncha onye ya na chi ya sopi ụwa bụkwa onye mmeri onye ya na chi ya dị na mma ife agaghị eme ya ncha onye ya na chi ya sobi ụwa bụkwa onye mmeri ikuku ọnwụnwa kụcha onwekwa mmeri ikuku ihe isi ike kụcha onwekwa mmeri ikuku ọnwụnwa kụcha onwekwa mmeri ikuku ihe isi ike kụcha onwekwa mmeri iko iji mara nwanne gị ya ka ga-eji mara gị iko iji mara nwanna gị ya ka ga-eji mara gị ebelebe egbuo ebelebe egbuo ebelebe egbuo no ebelebe egbuo njinji ejie njinji ejie njinji ejie nuo njinji ejie ife onye chọrọ n'elu ụwa ya ka ọ ga-enweta ife onye chọrọ n'elu ụwa ya ka ọ ga-enwe